ewebe ọzọ na-akpọtụ n'ahụ na Isibido telivishọn ya wee ebe ihe niile na-eme ya n'oge aṅụrị nke ụbọchị taa mụ onwe mbụ Maazị Edom Ikechukwu Samuel na-anabata unu ya n'ụbọchị taa n'oge aṅụrị na Isibido telivishọn ya oge anyị na-eji eme gịnị ewetara na ọtụtụ ihe ndị ahụ ga-akpụ n'obi aṅụrị amụrịa chọọchị mana ụbọchị taa e nwere ọtụtụ ihe ndị m ga-arụtụ aka ọ bụrụ naanị akụkọ ndị ama ama dịka asị ewetara ya oge niile ka a ga-ewetara n'ụbọchị taa mana ọtụtụ ihe ndị ahụ ga-emetụta ndụ unu mee ka ndụ unu na-aga ọfụma tụmadị ndị na into entertainment ma ndị na into the industry ma ndị na-akụ egwu ma ndị na-eme ihe ejije ma ndị na-ede ede ma ndị na-agba agba ma ndị na-eme ọtụtụ ihe dị iche iche ya gbasara entertainment ya maka anyị ga-eleba anya n'ụbọchị taa. Echefukwala na ọ bụrụ na ewere ahịa na-enye gị nsogbu ma were ohere ozi chọrọ izite gịnị ka ị ga-eme gị gaa na webụsaịtị anyị na www.isibido.tv ebe ahụ ka ị ga-enweta anyị chọkwara inweta anyị na Facebook, Twitter nakwa Instagram ime ebe ị ga-eme ime ebe ị ga-aga gị gaa na @isibido.tv gị weta anyị ị chọrọ ikiri ihe niile anyị nwere n'uju gị gaa na YouTube anyị na youtube.com/isibido.tv gị nwee ike kirie ihe niile n'uju ya gaa ọfụma. Ihe m wetara n'ụbọchị taa gbasara ọtụtụ ihe ndị m ga-arụtụ aka maka n'oge aṅụrị. Nke mbụ m ga-arụtụ aka gbasara ọtụtụ ndị na-eme ihe ejije ndị a na-akpọ ụfọdụ kpọrọ ha upcomers ya ndị a na-aga audition. O nwere ihe m chọrọ ịkọwapụta ọtụtụ ndị na-etolite na ihe gbasara ejije na-eche na naanị ndị na-etolite na ihe gbasara ejije na Nollywood ndị na-aga audition. Ọ dịkwara onye niile ma ndị ahụ nchemọ ndị isi okpukpe na ya bụ indọstrị ha na onwe ha na-agụka gịnị audition. O wee eziokwu na emechaa ya bụ audition na amarala ndị a na-ewe ya wụrụ ihe akwesịrị ịrụta aka na ya bụ indọstrị. Onye maka m chọrọ ịrụta aka n'ụbọchị taa gbasara ọtụtụ ndị producers na ndị directors na-eme eji otu onye nkụzi anyị na ụlọ akwụkwọ si na ịma mmadụizm ndị na-eji ịma mmadụ were abata na indọstrị. Tụmadị ihe m chọrọ ikwu na enwere ọtụtụ akara aka ndị a ga-enyere aka na ya bụ indọstrị. Echezila na mgbe ọbụla ị gara audition ma ịga audition ma ewee gị ya owuzi na ịmazi ihe ị na-eme were ya na otu ụbọchị na nke ahụ kwesịrị gị ime na a ga-ewe gị. Tụmadịkwa ndị ọzọ ndị producers na ndị directors ndị na-eme ya bụ audition ebe ha bịa were ndị ama ama ndị ha chọrọ ka ha bata na ya bụ ejije ụfọdụ na-eme gịnị na-aga nara aka azụ ya wụrụ ihe kwesịrị ile anya. Ekwesịrị ọtụtụ ndị a na-emepụta ihe ejije ndị producers na directors unu lekwa n'anya ọtụtụ ndị na-abịa audition unu ahọrọ ha kewepụ aka na ịhọrọ ndị ama ama ma onye nye gị aka azụ nke a na-akpọ bribe n'olu ndị iti ma onye nye gị nke ihu ma ụmụ nwaanyị ịchọrọ ka gị na nwaanyị ịchọrọ tupu gị tinye nwaanyị na ihe gbasara ejije ị ga-achọ ka gị na ya dina ma mee ihe ndị ọzọ dị iche iche. Ihe ndị a na-eme gịnị ndị iti si na discourage ọ na-egbetu mmụọ ndị chọrọ itolite na ya bụ indọstrị. Ewewe ndị niile ama ama na ya bụ indọstrị were ya echi ebe niile ndị a ga-amazi ama na ndị ga-etolite ile ya anya ugbo ị ga-ahụ na ọtụtụ ndị na-eme ihe ejije ndị ama ama na-eme gịnị na anwụ isi. Ọ bụrụzie na ndị ka ahụ na-abịa audition na hall ha maka na asị ihe onye mmadụ na-emepụ ya na-adịnye mma n'ime ya. Ebe aka anyị ga-aga na obere ezumike ga-egere egwu Wagaji nke ya na Mastercraft kụrụ ọkpọrọ ya OPP. Agacha na ya bụ ezumike bata anyị ebido ebe anyị kwụsịrị. Ugbu a egwu Wagaji nke ya na ị ga-ahụ ya Mastercraft na ya bụ ihe onyonyo ị ga-asị na egwu ya eteela n'ụbọchị taa ka na-eje wetara na ọtụtụ egwu ndị ahụ dịka atetilu obere aka unu nụrụ ya. Ọ bụrụ na ị nabata ugbo echefukara na ọ ka bụkwa na Isibido telivishọn ya wee ebe ihe niile na-eme ya wụkwa mụ onwe mbụ Maazị Edom Ikechukwu Samuel ka mụ onwe m ka nọkwa n'oge aṅụrị n'ụbọchị taa. Akụkọ anyị nọ na-ekwu ihe anyị nọ na-ekwu tupu anyị aga ya bụ obere ezumike gbasara ndị na-etolite na ihe gbasara ejije dịka ha na-ekwupụta mwute ha na-enwe mgbe ọbụla ha gara nke a na-akpọ audition n'olu ndị iti na anaghị ewe ha emechaa were ndị ama ama were ha na-eme gịnị na-emeju ihe ejije. Mana ilekwa ya anya ị gakwa atatakwa ọtụtụ ndị na-emepụta ihe ejije ụta maka na ọtụtụ ndị na-egosipụta ya bụ ihe onyonyo na-adị azụkarị ndị agha ama ama ihe ejije ndị agha ama ama ọfụma. Gịnị ka ị ga-emekwana gị nwa onye na-etolite na ihe gbasara ejije gị gbalịsi ike ihe niile na-ekpe ekpere ekpesi onwe gị ekpere na-ekpesi ekpere ike
na-etinye uchu n'ọrụ na Chineke ga-enye gị aka gị irutekwa ogogo ahụ ị na-eru. Ndị ọtụmadị ndị director na ndị producers na-eme gịnị na-anara aka azụ nke a na-akpọ bribe, ma ha nara aka ihu chọọ nwaanyị ha na ya ga-edina tupu etinye ya na ihe onyonyo ma na ihe ejije. Ha ga-agbalịsi ike ịhụ na ewepụrụ aka na nke ahụ na ọwụghị ihe dị mma. Ya wụrụ ya. Akụkọ ọzọ ma ihe ọzọ m ji wetara unu n'ụbọchị taa kwa gbasakwara ọtụtụ ndị na-akụ egwu dịka ha na-akọwapụta na ha ga-ahụ ị ga-ahụ onye na-akụpụta egwu ọhụrụ ya sị gị na ahụ bụ onye na-asaịnụ m na record label, m na-eche ka record label sign ya. Mba, ya ọwụ mgbe niile ka ị ga-eji ka record label bịa sign ya, gowe mgbe ị ga-eji aka gị sign onwe gị, were aka gị blow ya onwe gị. Ọtụtụ ndị ma ugbu a wụkwa ndị record label na-asaịn ọhụụ jikwa aka ha kwalite. Isi m nye gị otu ọmụmatụ onye na-akpọ Olamide Bado. Ọ gbalịsiri ike ọwụ gị na ọhụ ndị nyere ya aka mana o cheghị ka record label bịa gịnị bịa sign ya. Ihe o mere gịnị ya gakwuru studio. Ọwụ na ọ ga-eru gị nwee na-ehi n'ime studio ịhụ na ịkọpụtara egwu, ịkọpụta ya bụ egwu, gbalịsi ike gbaa mbọ. Egwu awụghị na ịkụ egwu taa ma ndị mmadụ anụ echi ya wụ na ome n'ochie. Mba, ewechara ndị na-akụ egwu afọ atọ dee egwu afọ atọ eruzie afọ anọ ha bịa eme gịnị ha bịa wepụta ya bụ egwu ndị mmadụ ege ya. Ịkụpụta egwu ịgbalịsi ike ịhụ na iwere ya gaa na ụlọ ọrụ ndị redio ndị na-agbasa ozi ewere gị enyere gị aka kpọrọ ya bụ egwu ndị mmadụ anụ. O nwere ike isi ebe ahụ mee gị na ahụ onye ga-asaịn gị, o nwere gị isi ebe ahụ hụ record label. Ị na-agụkwanye ya bụ egwu ọwụ na ị hụrụ na Tekno akọla tikitiki kpakaka gị achịkọkwa ịkụ tikitiki kpakaka. Ụtọ ahụ isi chee na egwu gị ga na-aga ahịa, ụtọ ahụ isi chee na onye ọbụla nwere asọ ya n'olu ndị asị God's given talent. Onye ọbụla nwere otu ị ga-esi kọpụta egwu nke gị ya aga ahịa. O nwere ndị ha chọrọ ịkụ egwu a ga-agụju akwụkwọ. Ụgwọ ndị nwa ha chọrọ igwu egwu obere ka ha ga na-eme gịnị na-ewepụta ya. Chọpụta otu ahụ ekwesịrị ị na-akụ egwu a unique style. Asị m ga-elere ndị ọzọ bụ ka a na-esikwa na ihe mmadụ na-eme mụrụ nke onye ọzọ, ya na-esi na ihe onye ọzọ na-eme mụta nke gị, ma ọ gị isi na ihe onye ọzọ na-eme mee gịnị gwarigbuo nke gị ya atọ ụtọ. Ị ga-agbalịsi ike ịhụ na gịnị ị na-etinye uchu na ya bụ ịkụpụta egwu. Ihe ọzọ kwanụ ịgbalịsi ike ịhụ na iwepụtara ya bụ egwu. Kedu ihe ọzọ ị ga-eme ka ịgbalịsigo n'ike owugo n'imepụta ihe obere onyonyo ka ndị mmadụ mara ihu gị, maka na a na-anụ egwu ma ama onye kụrụ ya ewere ka ọ dị ya wụrụ ka uriru. Ebe aka ga-agatụ na obere ezumike ga-agbaratụ na egwu bracket nke ha tiri Tekno n'ime ya akpọrọ ya Panya. Ka anyị ga-agụrụtụ na obere Panya, anyị na-abịa nọ.